Aha m bụ Ikechukwu. Amụrụ m n'Ụmụanụ. Ụmụanụ dị n'ime Akụ n'ime Okigwe, Imo steeti nke Nigeria. Abụ m onye Akụ. Achọrọ m iji ohere a mee ka ụwa niile ghọta, mee ka ndị Nigeria, ndị Imo steeti, ndị Okigwe, ndị Ụmụlọlọ, ndị Nnatọ na ndị agbata obi ndị Akụ niile were mata na o nwere eziokwu nke zoro ezo, nke ndị mmadụ na-amaghị, nke butere ji nwee ọtụtụ echiche dị iche iche nke megidere ndị Akụ. Ya mere geenụ ntị ka nkọwa nke mere, n'ihi na abụ m onye Akụ. O nwere otu nwa okorobịa a na-akpọ Gentle the Yahoo. Gentle the Yahoo wụ nwaafọ amụrụ n'ala Ụmụekegwu. Ụmụekegwu dị n'ime Amorie nke dị n'ime Akụ nke Okigwe n'Imo steeti Nigeria. Nwa amadi a na-akpọ Gentle, ezigbo aha ya wụ Ifeanyị Chukwu. Aha mma ya wụ Anna. Aha papa ya wụ Okorienta Eze, nke eji Okpegbuo were mara n'ihi papa ya na-ezu ohi. Mgbe ọ na-Enugu, ohi o zuru mere eji chefuo na aha ya wụ Okorienta were akpọ ya Okpegbuo onye ozi iri. Ọ bụrụ na o zuru nye gị ya ekpegbuo gị, were napụ gị nye gị. Nke a bụ nke bụ eziokwu. Na Ifeanyị Okpegbuo nke eji Gentle the Yahoo were mara bụ nwaafọ Akụ. Achọrọ m ime ka unu mata otu ya bụ mmiri si baa n'opi ụgbọgịrị. Ọtụtụ n'ime unu nọ na Nigeria, n'ime Imo steeti, n'ime Okigwe na ndị gbara ya gburugburu maara na o nwere mgbe a na-atọrọ ndị mmadụ n'ụzọ sitere Okigwe bata Amosu, si Amosu gawa Arụ ndị Izọgụ, bata gawa Aka Ọkwa wee baa Anambra. Na o nwere mgbe a na-atọrọ ndị mmadụ na Naihot na Ikpa kwa abalị abụọ. Orise ka eji emeji biznes, ndị ga-abịa mee taa ha ala nwanne echi ndị ọzọ abịa atọrọ ha si n'Ikpa Ọra bata Ikpa ndị Akụ, si Ikpa Akụ tọrọ ha baa Ikpa Ọmara gawazie Ọkpa Nta. Mgbe a na-atọ ndị mmadụ, ọtụtụ ndị mmadụ amaghị ihe ha ga-eme, nke butere na ndị Akụ na onwe ya gaa ọrụ n'Ikpa ha na-ahụ ebe a na-edu ndị atọrọ si n'Ikpa ha na-akpụrụ na-aga na ụzọ Ọkpa Nta, maka na ndị na-achị efi mere ụzọ ihe ha si aga site na Ọkpa Nta bata Ikpa ndị Akụ baa Ikpa Ọra na ndị ọzọ. Mgbe nke a na-aga, o wee ruo mgbe e bidoro tọwazie ndị Akụ ha si Ihube na-alọta atọrọ ndị Akụ. Ndị Akụ kpọkwara gọọmenti Imo steeti, kpọọ ndị polisi ka gbatara ha otu enyemaka. Onwenwe onye ndị polisi menwuru, onwenwe ihe ndị Imo steeti menwuru. Ndị Igbo si na ọ bụrụ na ma ahụ ebe a ga-edukọta aka ebesiala ikpere. Mgbe nke a na-eme, Gentle the Yahoo nke a na-agba Ifeanyị nọ n'Osumohu ebe ha na-azọ maka Biafra. Mgbe ha nọ n'Osumohu, ọtụtụ n'ime unu wu ndị Okigwe, ọtụtụ n'ime unu wu ndị Ụmụlọlọ, ndị Amosu, ndị Ụmụọpara, ndị Ụmụawa, ndị Nnatọ na ndị gbara ha gburugburu kwenyere na ha na-eme maka na onye ọbụla dịka ọ chọrọ Biafra. Anyị chee na ọ Biafra ka a na-eme. So mgbe nke a na-aga n'iru, hụzie na a na-atọ ndị Akụ kwa wiiki. Ndị Akụ amaghị ha ga-eme, amaghị ka ozi si wee ruo nwa amadi a na-akpọ Gentle the Yahoo ntị, ya wee lọta ala Akụ obodo ya na ụdị ka ọ bịa napụta ndị ya n'aka ndị ntọ nke a ji kidnapping wee mara, wee bata na Akụ, dabiri na Akụ. Anyị amaghị na ọ bụ ọsọ ka ọ gbara site na Osumohu lọta ala Akụ. Anyị amaghị na ọ bụ ọsọ, anyị chee na ọ bịara inyere anyị aka. Mgbe nke a na-aga obere oge, ọ dị ka ịtọ ndị Akụ ọ kwụsịrị n'ụzọ gara Ihube. Anyị nwewe obi aṅụrị na Chineke azọpụtara anyị n'aka ndị na-abịa tọrọ anyị. Wee ruo otu ụbọchị anyị nọ, Ifeanyị kpọọ oku dịka Nebukadneza kpọrọ ndị ụwa na mgbe nke ya, kpọọ Akụ niile oku. Akụ niile were zuo la mishọn. Ifeanyị wee chee Akụ niile iyi n'ihu na onye ọbụla ahụ aṅụghị iyi ahụ ga-anwụ. Ya were gbaa Akụ niile ndụ na ị ga-ekwukwe ihe ị hụrụ. Akụ niile wee ṅụ iyi. Ka ha na-abụ ndị jụrụ ịṅụ iyi ya site n'okpukpe ha, Ifeanyị gburu ha to the point tupu ha nwụọ. Ya megbe gbaa mbọ na ha ṅụrụ ya bụ iyi, ya were gbuo ndị ahụ. Mana mgbe nke a mechara, arụ dị iche iche bido malite mewe n'ala Akụ. Ụfọdụ gbafụwazie na Akụ, megide zuo nke ruru na onweghị onye mma ihe ọ ga-ekwu, onweghị onye mma ihe ọ ga-eme. Ụfọdụ ndị abụghị ndị Akụ si obodo dị iche iche wee jupụta na Akụ. Ndị so esi Osumohu na-abatazi Akụ, ndị sikwa obodo ndị ọzọ na-abata Akụ. Ivu egbe wee karịa. Ụmụnne m na-ahụlanị na onye vu egbe na onye gba aka abụghị ofu. Ikwuo ọnwụ, ikwu ha ekwu ọnwụ.
ọsọ wee taala akụ. Mgbe nke a mere, Ifeanyị wee malite mewezi arụ dị iche iche, mewe mpụ dị iche iche, nke anya ndị ụfọdụ n'ime anyị nọ n'akụ hụrụ, kama onye kwenụ ga-ekwu n'ihi ikwuo ga mụọ. Ya mere arụ were mee, mpụ wee ju ebe niile, aga na ebe ọzọ gbute ndị mmadụ eburibote na akụ bịa gbuo. Ndị hụrụ kwuru, nke mụ onwe m hụkwara mgbe gara aga, m were gbapụ. Mana n'eziokwu, achọrọ m ime ka ndị Naijiria ghọta, ime ka ndị oke igwe ghọta, na ndị gbara gburugburu, ndị agbata obi, ndị akụ mata na okwu a na-ekwu bụ site n'aka ndị yuutu akụ, n'ihi na ndị ndu akụ, ndị na-achụ akụ agharịpụrụ akụ. Ọgwụ akụ Youth Restoration Movement na-ekwu okwu a. Okwu a bụ n'aha ndị akụ Youth Restoration Movement, n'ihi na anyị echeela ka ndị na-achị akụ welite olu, nke mere ọtụtụ ndị chere na ọgwụ ndị akụ na Ifeanyị so aga. Ụmụnne m, ndị akụ ahụ shiela anya n'aka Ifeanyị. Ya mere ụmụ yuutu akụ ekuliele n'iwe wee na-akpọ gọọmenti of Nigeria ha gbatara ha ọsọ enyemaka, wee na-akpọ gọọmenti of Imo steeti ka ha gbatara ha ọsọ enyemaka, wee na-akpọkwa ndị oke igwe local gọọmenti, na-akpọkwa ndị ha na-akụ gbara gburugburu onwe ụzọ ha ga-etinyere akụ aka, biko nusi emewe, maka na agwọ abaala n'akịrịka. Ifeanyị were aka na abụ jide flag Biafra, were convince ọtụtụ ndị mmadụ nke gọọmenti so n'ime ya, were bezie n'azụ flag Biafra o bu. Ọ bụrụ na ọwụ kidnapping, organ harvesting, robbery, criminality, terrorism, ihe Ifeanyị bụ na n'azụ flag Biafra o bu, wee were aha IPOB lee eme arụ nke Nnamdi Kanu onwe ya amaghị ụdị arụ Ifeanyị ji aha IPOB eme, maka na ọ bụrụ ihe aka Nnamdi Kanu gwara anyị, ọ bụghị onye ga-esonyere. Ya mere ụmụnne m, ndị ihe ọma na-adị mma, ndị hụrụ eziokwu anya, gbatara na aka ọsọ enyemaka, n'ihi na ana m achọ ka gọọmenti of Imo steeti ghọta na ọ bụ mleghara anya ha leghara akụ mere Ifeanyị ji bata na akụ bịa wuo alaeze ya, n'ihi na ya bụ nwa amadi kwara ụzọ n'ime ọhịa ka obi akụ enweghị ụzọ. Ya mere ha ji nwee ikikere na akụ, nke kpatara na atụkọrọ ori na ndị gọọmenti achọrọ ha bata n'ime akụ onweghị ụzọ ha si abara ha n'ihi ọhịa karịrị akarị. Ya mere gọọmenti of Imo steeti, Okigwe local gọọmenti, the senators of Imo steeti, ndị ihe a na-ewute, biko na gbatara na anyị bụ ndị akụ ọsọ enyemaka, maka na ndị akụ Ifeanyị gburu egbu karịrị ndị mba ọzọ Ifeanyị gburu. Ya gbuo oge ya si na-ewesabụ, Ifeanyị na-egbu nwata, Ifeanyị na-egbu okenye, Ifeanyị na-egbu nna, Ifeanyị na-egbu nne. Ifeanyị okpegbu o metarala ala akụ, ọnụ apụghị ịkọcha ya. Ya mere ana m akpọ ndị niile bụ ndị isi okpokolo Imo steeti, biko na gbatara na akụ ọsọ enyemaka, maka na otu ọ dị ugbu a anyị amaghị ihe anyị ga-eme. Anyị bụ ndị yuutu akụ kwere nkwa na onwe ụzọ anyị ga-esi nyere gọọmenti Imo steeti aka ma ọ bụ gọọmenti aka. Biko anyị bụ ndị yuutu kwere nkwa na anyị ga-eme nke a, biko nu gbatara anyị ọsọ enyemaka, maka na ya bụ ihe akarịgo. Ndị Igbo si na ọ na-abụ ihe karịa atụọ ya aka. Anyị bụ ndị yuutu bụ mgbara na-eti mkpu n'oke olu, abụghị na ihe ji anyị aghala anyị, kama ọ bụ na ka ndị ụwa nụrụ olu anyị, maka na ya nwe ihe akarịala. Ya nwe ihe akarịala. O mebeghị ụdị arụ nwa amadi a na-agba Ifeanyị aka Gentle the Yahoo mmefọrọ. O meela arụ, o meela arụ, o meela arụ. Ya mere biko onwe otu unu ga-etinyere ndị akụ aka, unu egbukwala oge, maka na ya wa agwọ n'ozili ime akịrịka. Gbata na okpiri, butenụ mma ka anyị kụgbuo ya wa agwọ tupu ya emebie obodo a. Udo dịrị unu ụmụnne m. Okwu a si n'aka akụ Youth Restoration Movement na-ewetara unu ozi ya. Udo dịrị unu ndị Nigeria, udo dịrị ndị Imo steeti, udo dịrị ndị Okigwe, dịkwara ndị Nnatọ, dịkwara ndị Ihube, dịkwara ndị Ụmụlọlọ, Ụmụọpara, dịkwara ndị Ụmụawụ Igbo, ndị ụmụnna anyị gbara anyị gburugburu, ka unu ghara iji iwe mee ọfụfụ wee pịwa nwa ego ọnụ. Otu akọ ha m n'olu.